Adema Igbo si na a na-agba izu ụka ahụ eru udene atụtụo ngịga ya ezuo n'aka ahịa eru udene ka ahịa ekwu ya na-ekwu ya gbuwa na-akwalite omenala na ọdịmma ndị Igbo na otu ndị Igbo si ebi ndụ ọma. Ya bụ na Kpakpando ka ị na-ege ugbu a n'ụlọ ọrụ kara aka gụnyere chinchin n'akara na .9 ịma ya dịka Solid FM, mana anyị ma ya dịka ụlọ ọrụ mgbasa ozi ekwurekwu kachara akaja. Abụ m Chizzy Ani. Tata anyị ga na-ekwu otu ndị gboo si chekwa onwe ha wee na-ebi ndụ dịka ịgwọ nrịanrịa dị iche iche. Icheta ịmara na ndị gboo were dibịa, ha were mkpa akwụkwọ na mgbọrọgwụ ha ji chebe onwe ha. Oge ahụ kwa ndị gboo na-adị ogologo ndụ. Ọ na-abụ ihe mee mmadụ, ndị dibịa Igbo eyocha fịa ise n'anya wee yopụta mara ka a ga-esi wee gwọọ ya. Ihe a ka ha na-eme ndị Igbo ji echekwa onwe ha tupu ndị ọcha wee bata. Ndị m na ha ga na-atị ọnụ n'okwu ugbu a jupụtara ebe a bụ Amechi Ugwueli nọ ya, dibịa ọdịnala nọ ya, ya bụ Ezeọha. Mana tupu nke a na-eme, Ogbuọja nọ ebe a, Ogbuọja ndị Mburugbu. Ọ ga-akpọbata ndị a ka anyị wee tiwa aka oyibo nsogbu. Ogbuọja. Ogbuọja ndị Igbo. Anụmanụ. Ọ na-abụna na omenala ka anyị na-emesi ike. Ọ dị mma, Ezeọha gọọ ji ka anyị bido ozigbo. Biko ana m ekele ndị Igbo ndị bụ ndị na-ege ntị. Anyị bụ ka anyị si abịa. Biko onye ọbụla bụ onye gbanyere ekwulekwu egbojabụ nso na oruo mgbe anyị ji ebi ndị mmadụ azụ ha na-atabụ ya taa ụbụ a na-atọ onye ọbụla obe anwere. Anyị chọrọ ime onye ọbụla obe anwere taa ndị pụrụ apụ bata na biko. Asị m na ọjị ka anyị ji n'aka, asị na ihe mmadụ ji owuwe ọjị wee bịa na udo ka o ji maka ewe bịa. Ihe m ji maka ọjị wee bịa na Solid FM taa maka udo. Ise ka o ji abụ ka udo dụrụ ndị Igbo niile, dụrụ ụmụ nwoke ma ụmụ nwaanyị, dụrụ onye ọbụla chi ibi edokwa dịko. Achị m Chineke kele n'igwe, Chineke kala na Chineke na kere ihe niile wee Ezeọha. Achị m na-ekwe ọjị batalụ maka na ọjị bi ebi ihe niile. Mgbe ụwa ka bụ ụwa na bụrụ na anyị bi n'ụtụtụ akwa ihe ụtụtụ sa ekwe ụtụtụ eweta ọjị gọọ ịma na chi efuo. Achị m dịka ihe ekwe na ọjị ihe a na Igbo na-emere ihe na-ekwe ọjị. A sị na ndụ anyị adịkwa ka echi, eche nakwa na-agụ agụ. Onye ọbụla na-ekwe ndụ ya na oburu n'afọ maka na ihe afọ riri na anaghị m ihe ọnwụ na afọ ka ihe oburu fọ ma m jisi ihe ọbụla ya ndụ ya na oburu n'afọ bụ ọfọ na dagụ. Ọtụtụ ndị mmadụ na-asịwa kedu ihe bụ ihe afọ ihe mbụ ka mmadụ na ndụ eburu n'afọ. Ihe m ji asụ nwoke ma nwaanyị na ndụ eburu n'afọ na ahụrụ na ihe afọ riri anaghị afụ ya ka ndị iro abafọ na ndụ anyị. Dịka mbụ nwanne m nwoke bụ Amechi Ugwueli ya adịkwa ka echi. Ndị na-ebu ndị na-ebe Ogbuọja ndị Igbo ama ekenekwe bụ nwanne m nwoke bụ ekwa ekenekwere m unu anyị adụ ka echi eche ma nkwa na-agụ Chikọji ka na-agba chief. So amachikwa na anyị ga-adụ ka echi echenakwa na agwụ agụ. Ihe anyị ga-eri ya abịa ka eri anyị bakwa ọsọ. Alụ anụ anyị banyere ọ ga-abụrụ anyị ngọzi, ọ ga-abụrụ anyị amara, ọ gaghị abụrụ anyị nsogbu, ọ ga-abụrụ anyị awọm. Ka mụ si na ọbụkara igbu mmadụ gbuo onwe abụkọ na ije ọgụ. Onye ọbụla bụ nwoke ma nwaanyị ọbụla nyere onyinye ewere zụọ mmadụ na ọ bụghị ogbu ka a na-achị anya chọbụ ọzụzọ ka anyị nwụ maka na ndị mmadụ na-amụrụzi etu amụrụzi ka mmadụ na-egbu na ka mmadụ ji eke ewe na-emete ochi dịka onye makwa nke ọjọọ ewepụ aka na nke ọjọọ na nke ọjọọ adịkwanụ mma. Anyị atọ ọjọọ atata ndụ tata amara tata agamnihu ogologo ndụ na-ehu isi ike ebe anyị ga-eri ga-abịa mana nke ga-eri anyị ga-agbakwa ọsọ. Onye jebekwa eje oge ejelu onye atarakwa ga-analụ enweghị nsogbu ọbụla. Ụkwụ akpọ n'anya n'ụzọ na anyị jede eje, ụkwụ akpụkọ n'anya n'ụzọ na ya na-ada ana ma ụtọ agosiri onye Igbo niile bụ onye na-eme ihe ọma. Onye jerekwa oge je n'udo na-enwe nsogbu ọbụla n'udo na-enwe nsogbu ọbụla dị kasị m anyị adịkwa ka iche nakwa na agwa. Anyị tọọ ji abata ya na-aga n'ihu anyị na-abịa. Ekwe na-akụ n'obi eze nna m. Ekwe na-akụ
na-akụ ekwe na-akụ n'obi eze nna m ekwe na-akụsi ike ekwe na ha ekwe na-akụ n'obi eze nna m ọkụ n'obi onye ka ekwe na-akụ na yize ọkụ na ihe mere onye eketa n'ụjọ anyị na-enwe ike enu maka omenala ike ha anazi anya yize ọkụ na ihe mere Yeah, in microphone, I told don't ever go no janya. Eso mena na ya ga na la bole. No. Ai onye nke mbụ. No. Ojo. Ko ko si ade. Akwa m to bel to chukwu na asa. Ya were ọta. Hey. Ode man. Ka na do ọjị ka anyị bazie n'eziokwu anyị kpọmkwem. Na gboo ọ na-abụ nwoke ya bọọ ya ma ọ bụ nwaanyị ya bọọ ya. Ewe ka ndị Jigbo ji achọpụta wee nyere ndị mmadụ aka. Ọ bụrụ nke mkpa akwụkwọ na mgbọrọgwụ ga-eme ha eje lecha wee mee ya. Dibịa eze ọdịnala kedu ka unu si eme ya na gboo ka esi eme ya na gboo bụ taa ka esi eme ya ugbu a? Biko ana m ekene nwoke ekene ma ekene ekwu na tabụ ndị na-ege anyị taa maka ya mgbe ekwufute taa maka ihe ndị mmadụ na-amalụ bụ ihe na-enye anyị nsogbu. Abịa na ije gbasara ihe nwaanyị ma na abịa n'ụwa a mgbe nwaanyị na-eti agbọghọ ejọ mmụọ ga amakọ n'onye ọgwụ mana mgbe nwaanyị ba na be di ka ọ ya chịdata na ihe nne bụ nsogbu ụwa abịago n'ebe ọ nọ maka na ọ chọghị ịpụ ụwa ndụ ya. Ịma na mgbe ụwa ka bụ ụwa na-abụ tupu nwaanyị eje na be di ebụka nọọ ndị nna bụ ndị na-eme nchọpụta ga-achọpụta mara ihe bụ nsogbu ya. Ebụka nọọ nna na-achọghị ime nchọpụta o je na be di di ga-ebe n'omenala ka a ndị na-ejekwa n'omenala agba efe ajụ ndị ya bụrụ ụbọchị ya nụrụ di ka ọ gba nje maọbụ ịjọ mmụọ ga-ebido rụwa ọrụ maka na ha achọghị ịpụ ụwa ha. Mana mgbe nwaanyị na-agagharị mmụọ ha niile na-enyere ofere n'ụzọ mgbe ahụ ọ na-agagharị ọ nwee nke agha bụkwa ọbụna be nna ya ka onye ebido ọrụ ọ na-akpachi ụdị ka ọ na-emechi onwe ka hapụ ịma ihe bụ nsogbu ọ ntara ka ebe ya na be di. Enwe ọtụtụ ahịa bụrụ ọ bụ ebe ya na be di ọ bụrụ nsogbu nwa ka ya na-aya maka na mgbe ọ chọghị ka ọ pụọ ụwa otu ihe na-ebute nsogbu ihe gbasara nwa anụnwa ọgwụ ọkpọrọ ọtụtụ ihe na-ebutekwa n'ihe a. Otu ugboro ọ ya bụ otu ugboro na-abụ ịjọ mmụọ, otu ugboro na-abụkwa na ịjọ mmadụ, otu ugboro na-abụkwa na ọ bụrụ nọ ndị uke onye ha banye na be ịchọ ka ọ mụta mana ọ ga-asọ ọtụtụ ugboro na-abụkwa ọ bụrụ ọgwụ mmadụ liri n'ọnụ ma ike ibute nwaanyị efọ na nwaanyị ọkụ maọbụ ihe a dịka okwute dọrọ nwaanyị n'efọ maọbụ ọ na-agba ekpurukpuru n'ebe ka a na-asị na ihe a bụ oke orisi. Ọtụtụ na-abụ nsogbu ime mmụọ, ọtụtụ na-abụkwara ha banye na be di ha rie nri nke ime mmụọ ọ bụrụ mgbe ha ka amoosu bata n'ime ha wuru na iri nri ihe nke mmụọ ka mmadụ iri nri na nlọ. Enwe ndị a na-enyewe ụta ha iri nri na nlọ. Enwe ike ọ bụrụ na famịlị onye ha bata na-enwere ejọ mmụọ na the family ọ bụrụ na ihe di metere ewetara ma ọkwa na ihe nwaanyị mere mgbe ọ nọ na agbọghọ ọ bụrụ na enweghị otu di ji wee chụfuo ihe dị na before tupu n'ụwa ya azị di na nwunye ya batazie enwe nke abụrụ ọbụrụ mmụọ onye ha riri obodo onye ha bịa ka ọ tụrụ ime mgbe o kwesịrị ịtụtụ ime onwe ka o si wee mee. Mana ọ bụrụ mgbe ụwa ka bụ ụwa tupu nwoke anụọ nwaanyị ọ ya jụ esesi kedu ihe ga-eme na ọ bụla ya anụọ nwaanyị ya kedu ihe ga ime na ọ bụla ya na ebulu azị na nwunye maka na efe a na-agba agba maka ọdịnihu ọ bụrụ maka nke na-eme mgbe ahụ. Ọ bụrụ na ọ bịa na be dibịa gwa ese na-ekwe ihe oge na-ekwe eje ka ime n'iru nwekwere nke anya bụrụ bụrat na nwaanyị chọpụtara ya bụrat na nwoke adụghị afta maka na enwe ụmụ nwoke na ụmụ na otochi na nwoke ka oji na nwaanyị enwe nwoke na-agaghị ka na-ekwesị ihe bụ nsogbu ya ọ bụrụ na ọ cheta ọbanye nụwa ịnụ nwaanyị dị ọkụ mana mgbe mmadụ chọrọ nwa bụkọ ọtụtụ ugboro ọ bụrụ ihe sọm ndị ụmụ nwaanyị ebe anyị ji aka ha were metekwa ọ bụla mmụọ n'ebe dị iche iche. Ọ dị mma maka ndị na-ege anyị ugbu a achọrọ m ka ị were kwụsị edemede gị maọbụ ebe ọ bụ na ị ga-apịnye akara ekwentị a ka ị pịnye ya maka na ọ ga-adị mkpa anyị ka na-atụpegodo azụ ihe a ga-ekwu ugbu a tata dị oke mkpa nke ukwuu o so n'ihe na-ebute ọgbaghara dị iche iche ndị na-amaghị mana taa ị ga-amatasị ka ndị gboo si eme ya udo wee dị alụkwaghị m anaghị adịkebe na gboo maka na ndị gboo na-anụ nwaanyị ajụzie ọ bụrụ nrịanrịa na ihe dị iche iche mara ka esi egbochi ya ụmụ ihe a niile bụ ihe ị ga-ata anụ tata
mana ị ga-ewere mkpụsị edemede gị depụta akara ekwentị dibịa eze ọdịnala maka ndị ga-ajụba ajụjụ. Ọ bụrụ nke ị na-enweghị ike ịjụta taa, ị jụọ ya ọkwa na enyemaka ka ị chọrọ, ị jụọ ya maka enyemaka na ụmụ ihe a ga-ekwugasị ma ọ bụ na ị chọrọ enyemaka n'ụzọ pụrụ iche site na omenala. Kpọọ dibịa eze ọha na 080 723 52991 080 723 ị nwekwara ike ịkpọ ya na 090 386 76718 090 386 76718 maọbụ 081 8189 5359 081 8189 5359 maọbụ ịkpọ dibịa eze ọha Wafọ Mburubu na Nkanu East. Akara ekwentị ya bụ 080 295 67274 080 295 67274. Ọ dị ma Amechi ịnọ n'ihe eze ọha kwuru, mana ka ọ dị na nwanyị o kwuona maka nke nwanyị oge ụfọdụ ọ na-adịkwa na nke nwoke. Dibịa eze ọha ekawa ihe karịrị ikwu tupu mkpọbata Amechi. Ịma ihe m chọọ ka m kwupụtachi ha bụ ka o doo onye ọbụla na-eti ọnụ, ka o doo onye ahụ enye ọfụma. Ịma na abịa na ọtụtụ oge asị ụnọ bụ onye mma, asị ụnọ ndị ụmụnna unu na-egbu. Enwere ike ọ bụ ọtụtụ ugbo na-abụ onye efọ. Enwere nke ndị be anyị na-akpọ apụpa na na Igbo be anyị. Enwere nke a na-akpọ ebụba ndị kasụ na ebe na karị mmadụ na-ehụ. Enwere ka abụọ bụrụ ọgwụ anwụrụ anwụ. Otu ugboro na-awụrụ apụtazie mgbe anyị gwa nke bụ eziokwu asị wụdata na ọ bụ nne gị ma nna gị maọbụ onye gị na-aba adọkọ na mma, ọ bụrụ ile ụwa ọdọ adọ. Egwu ka abụọ bụ ihe onye ahụ metere maọbụ na ọgwụ onye ahụ nwụrụ anwụ mgbe ọ ka dị na agbọọ. Ọ dị ma dibịa eze ọha ịma na ugbu a ndị ọcha batara ikwuona ọya n'afọ. Kedu ka ọnụwa bụ ndị dibịa, maka na ugbu a bụ tupu ndị ọgbara ọfụ a, ndị dibịa ọgbara ọfụ akpatụ mmadụ aka, a na-asa ka ha jee yoo ekwuru si eme ya mara na ihe anyị na-ekwuru n'ọwụ ebe a ga-ebibagasị aka gwọbọ ya. Otu anyị si eme uwe na were ma ịmụ na mmụọ dịrị mmadụ ozi na abụrụ onye ha bịakwa gwa eche na-ekwe nsogbu onye ahụ. Afọ m ịgba afa ka eji mata ihe bụ nsogbu onye ahụ. Otu andụ ebe onye ahụ na-agabiga otu anyị si agabiga gụnwa mmụọ ha kwadozi ịgba ọchụ na-ekwe nsogbu na-ekwe ụdị ọgwụ ga-enye onye ahụ nwere ike inwere onwe. Ọtụtụ na-abụkwa ihe mmadụ lere n'ọnụ arụ ka ihe mmadụ nwụrụ anwụ mgbe ọ ka dị na agbọọ ofire na-emeghị ihe ọwụ. Abịakwanụ a na-ebo ọtụtụ ndị mmadụ na-ebo nne maọbụ nna maọbụ nne dị ojekwujelu maọbụ mbụ ndị nna dị ojekwujelu asị na ya maọbụ amụsụ na-eri. Mana abịakwa na ndị ahụ bụ na ịka ndị ahụ dị ọcha. Ihe m chọrọ ịgwa ọha na ezinne gị anyị tata bụ na ọ bụrụ na na-enwe otu esi na-ebido na be ga-ewe n'ihe ndị mmadụ na-ekwu, maka na mmadụ ama mmụta nwọchi ka eje gbuo nwa ya mụta, maka na onye mụta ya da amụta ibe onye ha jugodo ajụ ka eme ebe nsogbu na ọ bụrụ na ya onye mma gbuoro gị mmasị hụ nọọ nne ewu maọbụ nọọ nna hụ na-egbu nwunye nụtalụ, jugodo ese fest jụọ onye ụzọ omenala ka ị magoro bụ ezigbo omenala ka ị marụ, maka na o siri ike mmadụ ịpụta ịmụta nwa ị gara ka ị nọrọ ndụ onete nwa ahụ ị mụtara ka ọ mụta onye ọzọ apụtachu na ya nwe nwa onwe osiri ike mmadụ ịpụta ọsị ka eje mechie nwa mụtalụ ka eje mechie ụzọ ka hapụ ịmụta nwa nke na Chukwu aji ike a na ikpere nke ahụ. So ọtụ ugboro na abụrụ bụ ihe ọtụtụ ndị mmadụ metere mgbe ha kana na agbọghọ maọbụ abụrụ abụmọnụ ịbata ibu kwesị nwaanyị gụ na-abụ nọ mbụ na-edigwu ma ọ bụ kwesị na dịdigwu ma ọ chọọ ofu na onye gụ na-aba ahụ na ma bụ kwesị ya. Ọ dị ma Amechi na gboo ọ na-afịa alụ ịfụ na ịnụ na nwoke anụtalụ nwaanyị na ya na di ya megidere asị alụkwaghịm ada adụ ya, maka na ọ bụ ụdị ajụjụ ha na-eje ajụ oge a ka ọ bụ na ha n'otu ndị Igbo ji ghọta anụmdi na ịnụọna na ịnụsịala enwegodo nsogbu dị iche iche ha ejebe na dibịa a na-agwa ha ihe na-eme. Ọ bụ sọsọ na ha na-anọ n'udo, ha na-ebite ndụ aka. Ịma na anyị amụtago ọgbara ọhụụ anyị nọ n'ime ya emebiela ihe mebie ihe nke ukwuu. Na mbụ ka ndị be anyị si ebi tupu nwaanyị na nwoke abịakọta ọnụ na ha na-anụ etu ezo ha si wee kwu, a ga-eje jụọ ese. Ịbịa ịjụọ ndị mụrụ nwa ese ma onye a na-afụ na be unu ma nwere aka ji ya,
aka ji ya bụ aka mmadụ ma nwere nwoke ọzọ ji onye asị gị na o nwere si unu jewezie bịawa nọ n'ihe mere bụ ka ha jee jụọ ese ka ha jụzie ndị nna ha ka ha jụọ na be chi ka ha mara ma ọ ga-adaba. Ihe a na-agwa gị bụ ejee n'afa, ejee na nke dibịa na-agba afa, ọ gbaa afa ofu echi fụ ma ụzọ adị n'ebe mmadụ ịbụọ anọ ma o nwere etu Chukwu si wee jikọọ ha ọnụ ka o nwere okwucha ihe a. Ọ bụrụ na o nwere nsogbu a na-afụ n'iru, ọ ga-ama ma ihe a ga-eme ihe wee meta ma ọ bụ na ọ ma adaba. Mgbe ihe a onye a kwuru, ndị ọ gbara afa ga-ekwenye na ya mee ihe niile asịsị mee, chụọ aja niile a ga-achụ, ihe a niile wee nọrọ. Ya bụ mbụ. Nke ịbụọ bụ ndị be anyị na-abịakwa mgbe anwa nwoke nwere ike ọ bịa n'ezinụlọ ya, ọ sị na ya chọrọ udo, o jee na nke dibịa, ọ sị dibịa na ị mara ihe ị ga-emere m n'ezinụlọ m a ka udo dị, na achọrọ m onwe ihe ndị be anyị na-akpọ mgba. Ihe anyị na-akpọ mgba bụ mmadụ ịtakasị onwe ya, na ya chọrọ mgba n'ezinụlọ ya, na ya chọrọ esemokwu n'ezinụlọ ya, na ya chọrọ ka a nụrụ a na-akọ ọnụ ka a ghara inwe udo. Biko na ị mara ihe ị ga-eme wetara m udo. Dibịa emeri gị ya, iwere ya dosa na be gị. Onye fụ nwanne ya ọ na-afịa n'anya, a na-ebi ọfụma, ị na-asị gịnị bụ ụdị ha? Ọ bụrụ na mmadụ ndị ọcha ga-eje rụọ ihe ka ihe mebe, kedu ihe dị njọ na ejere were omenala anyị wee rụọ ihe si na chi nke ndị ọcha? O nwere ihe dị n'ụwa esiro na chi, o nwere ihe dị n'ụwa ọbụrụ Chukwu kere, Chineke kere ụwa. O nwere ihe dị n'ụwa anyị gasị na ọbụrụ Chukwu kere. Ọ bụrụ na anyị ga-eje were ihe ndị ọcha mere wee rụọ ihe ga-eburu anyị ka ụgbọala ka anyị jedịrị anyị mfe, kedu ihe ajụ ihe dị na anyị jere were ihe anyị maara na osinachi wee bịa were akwụkwọ na ọgwụ wee mee ihe ka udo dị n'obodo? Ị na-anụ ya na-agwa gị, ndị ọcha chọọ ka ha memina gị, ha je ruo egbe, nke a bụ ọgwụ nke ha bịakwute gị, ha gbaa gị, ị nwụọ, ha ewere ihe a chọrọ mewe ya na-eme wee nwee ike. Mgbe gboo ndị be anyị chọọ ije agha, ọ na-enwe onye siri ike na-eso ha n'azụ, na-enwe ihe a na-akpọ omu anya afọ ụzọ, ndị iro ama afọ gị. Ihe a niile bụ anyị nwechara, mana anyị abịago ewepụ ya. Na ihe ka na-ewute mbụ mụama o nwerekwa ebe ihe dị mma na ihe dị njọ adịrọ. Ọ bụrụ sọọsọ na ịgwọ ọgwụ na-azọ ndụ, ọgwụ na-ewe ndụ, mana ijiri ọfọ iji n'aka gị, nya etu obi gị si wee dị n'aka nkwụmọtọ ga-eme ma ọgwụ atụrụ gị ma ọ ga-awọ gị na ọ ma awọ gị. Ị na-anụ ya na-agwa gị nya bụ na kịta ịbịa etu esi ebi na ada ajụzi ese, mmadụ na-aga n'ụzọ ma nke apịa na foonu pịa apịta mmadụ eje nụba, amarọ etu ezinụlọ onye a si wee dị, amarọ m onwe mmụọ nọ ebe ahụ, amarọ m onwe ajọ ihe onye a bụ, na ọ mara mma na ọ na-acha ọcha, na o tegidego ude chawa ọcha, nwaanyị ọcha maọbụ nke a maọbụ nke a, maọbụ na o ji ego. Mana mgbe anwa a na-ajụ ezigbo ese, ọ bụrụkwanụ mgbe a na-akwanyere ugwu nwaanyị mana ya bụ nwaanyị, kwanyere dị ugwu nwoke mana ya bụ nwoke, kwanyere ihe a niile bụ ihe omenala, etu ọdịnala si wee dị, etu esi ebi ewe na-anọ ọfụma. Ogbu ọja mburu bụ afọ m ka ị na-ekwe n'isi, ka Amechi na-ekwu okwu na-ekwe n'isi. Ya bụ na ewe ihe Amechi rụtara aka, ya bụ na ụfọdụ ihe mme njụọ dibịa eze ọdịnala mara ka ha si mee ihe ha, ka ha si eme ya oge a, na onye chọọ na anarị eje na dibịa gwọta udo kpete, nke ọ bụrụ ndị ụfọdụ na-asa ha ji ekpe ekpere, mana ije na dibịa ọ bụrụ na ọgba aghara dị n'ezinụlọ, amara ihe na-ebute ọgba aghara, dibịa agwọ ya, udo adịba n'ezinụlọ. Kedu ihe ị ga-ekwu gbasara ka ndị Igbo si ebi ndụ na gboo jiri na-ebi ndụ na ahụ isi ike na udo? Azụmbuo mụ asị na mgbe nna nna anyị nọ, ndị nna nna anyị nọ, ife niile na-aga n'usoro dịka a si wee chọọ, ịkọsọ ọ na-awụ ihe onye chọrọ ime etu a, ọ ga-ejegoro jee jụọ ese. Ịjụ ese bụ ije
ije juta ndụ dibịa ndị ka anyị mara o mebie na dibịa alụ nwaanyị ị ga-agbapụkwa ọsọ ya jụta ese si nekwe ihe a ọ ga-awa ọkụ ọ gaghị awa ọkụ bifo ọgwụ na nwe ikwekọrịta n'ime mmụọ ya na-abụ ike ibi so ihe ndị ọdụ ọzọ kịta kpatara agbara je eme ka travel obere oge agbaghachi dibịa Ezeọha daalụ Ogbuọja si na ọbụ eje ka ihe ejere nnene na-achị n'agbanyeghị na ọ na-abụ oge ụfọdụ na-ewekwa ka esi anụ nwaanyị na a na-ejekwa nnene nwaanyị jesa nnene mara ka o si ka obodo a ga-esi adị tupu ịma na nnene a na-eje Pita ada abụ nnene ka chi si wee hazie ihe ka chi si wee dobe ọnọdụ na ya na-eje bụ ka a mara ma ọ bara ma ọ dabara ọbara nwere ike daba mana chi adabaghị chi ekweghị ị na-aghọta ebe a nke a ka onyanwa ọhụrụ etu esi eje na chi ama ka si chi wee kwado maka na onye kwe chi ekwe mana chi jụ ebe a ka njọ. Ezeọha ajụjụ m wee bụrụ dịka okwu a Amaechi kwuru ugbu a kedu ka esi maka na nke bụ eziokwu bụ mụnwama na gboo na ọ na-afịa alụ ịfụ na onye anụgide nwaanyị ọlụkwaghị sọsọ ihe ga-eme na nwaanyị gbapụ ọ bụrụ na nwoke na-eti nwunye ihe tigide ndị obodo ndị ntorobịa ụmụada ezukọ jee yụọ ọnụ nwoke ahụ kpakọ emechakwa eje kpọnata ya mana ọ naghị emechakwa afụzie na ọkarịrị akarị ejebe na nke dibịa kedu ka unu si eme nchọpụta ahụ a na-agwọ udo agwọ a na-agwọ ibi dịka nwaanyị agwọ a na-agwọta udo a na-agwọpụ ọgbaghara na ezinụlọ abịa n'ihe na-eme na dịka na ezinụlọ ọtụtụ ihe dị iche iche na-ebute ya enwe otu ha ga-awụrụ ọbụla na ịbịa na mbara ezi ọ bụ na enwe omenala ekwesịghị isetụrụ na mbara ezi ahụ ya ha esetụrụ ọ bụrụ ka m were ka nna m si nna m bụ ezi anọghịzi ndụ na ọ bụ na ọ nwụrụ ọ bụ na enwere ọgwụ o butere mgbe ọ ka nọ ndụ mana ọgwụ ahụ ka na-arụ ọrụ afta ọ nwụrụ ọba m emezighị ọgwụ agha m jikwesị imezi ọgwụ ga na-ebute nsogbu n'ezinụlọ abịakwanụ ihe gbasara ihe egwu enwe ezinụlọ agha abụla bụ na egwu dụ ọ bụ na ihe mmụọ ahụ nri ga-ejikwesị ihe nri ahụ ọ ga na-ebute ọgba aghara ọtụtụ oge ọ nara awụrụ ọ bụrụ ihe dịka ihe mmụọ ọ bụghị dịka isi na be mmụọ na-ebute nsogbu a mana ọ bụrụ dat na ịbịa na be onye omenala ya tụnụ efu adat na ọ bụghị ihe mmụọ ịtụnekwe mmụọ ebe ahụ anyị nọrọ nwaanyị ka ị maa ka eme ha rụrụ na be nna ya ihe ebute na ya ha agaghị ebu na be di maka na enwe ndị nwaanyị agha abụrụ arụ ọrụ na be ya na onye ọbụla jikwa na be di ọ ga-apụta ọma bụ na be di egwe ka ya bụrụ ọbụla na nna ya mgbe nna ya nọ ndụ na omeghị o kwesịrị ime na mbara ezi ahụ ọ bụ na o ji ndị iche ụgwọ maọbụ egwu maọbụ ngwu mana nke ugbu a bụla na onye ọbụla si ekpezi onye ọbụla si egozi eluigwe ka m kwupụta okwu m na-agwụ ọ bụ ka na egbu abụ dibe chọrọ ịgba efa ịgbacha na be nke nwoke gwa ụfọdụ na be n'ọdụ ọcha ịgbakwa na be nke nwaanyị ka ị magoduru ka ọ bụ na-enwere ihe mere na mbara ahụ bụ na onye ahụ agaghị ebumute na be di a na-ebekwa n'ọzọ ịma na mmụọ dị n'iche n'iche enwe mmụọ enu a na-enwe mmụọ mmiri enwe mmụọ nke bụ mmụọ ikuku a na-enwe mgbaghachi gụnwa bụ nwoke dịka na-ebu nwoke ọba Chineke na ọbụla na ojikogwu ọbara gụna ya ha ike ịbụ ofu ọ bụrụ na abịa na nke ime mmụọ na mmụọ ọgụ na-aba abụghị ofu maka na ọ babeche mmụọ nke na-achị ya enwe ndị abịa na be ha ọ bụrụ ndị mmụọ mmiri na-eduhie ụwa enwe ndị abịa ọ bụrụ ndị mmụọ egwu na-eduhie ụwa enwe ndị abịara ebịa ọ bụ na mmụọ ndị mmụọ ndị dịka na-enwere mmụọ enwe ọtụtụ mmụọ dị iche iche ebe m na-agba ka m mkpọpụta ha anyị maka na ihe anyị na-akọ kpọmkwem ọ ka o wee rute aka maka ahụ isi ike ihe na-ebute esemokwu a ka m chọrọ ka m kwuo ọgwụ na-ebute esemokwu a m chọrọ ka m kwuo ịbịazi ọbụla na ọbụna mmụọ onye anụnwa na mmụọ onye a dị iche na mmụọ onye a ihe ihe mee bụ ọbụla na ọ gaghị adaba igwe onye a si ya na-ekwe na-ekwe na mmụọ ọbụla onye adakọtakwa ya bụ iju ese di na nwunye ịbịakwa na nke mkpụrụ nke ịhụ mmụọ ọbụla dị n'iche n'iche ka m jikwuo enwe ya ga-abụrụ ọbụla nọọ ihe onye ahụ riri mgbe ọ dị na agbọghọ ịma na asị na mgbe mmadụ amaghị ihe ọzọ dịka mgbe mmadụ amaghị ihe na-eme na mgbe mmadụ pụtara ikwugo ụmụ nke agbọghọ ewekwuru si achọpụta na osikwa na nwoke enwe ike nọgide n'oge gboo maka na n'oge gboo adịghị ekwekebe na nwoke enwe ike ịnọ ọ gaghị emenwu ka nwaanyị bụrụ mkpụrụ afọ mana ihe niile a na-ebo ya nwaanyị oge a mana a na-achọpụta
na-ewe ka nwoke ga-esi nọrọ ọ gaghị ezu oke dịka nwoke a na-achọpụta ka m ji gwa gị na iju esi na nke nwoke iju esi na nke nwaanyị iju esi ha niile bụ ịmata ebe nsogbu si wepụta weta m na-ekwu nwoke anyị abụrụ ọbụla nọọ mmụọ kọmitiri mgbe ọ ka na-agbagharị azụ nwoke ịghọtara ma ọ bụ na-enwe nsọ mgbe onye okwelu nkwa o kwesịrị ịnụ hapụrụ ma ọkwa na-enwere ihe o merụ mgbe mgbọka dị na nwoke nwee ike imechiri ụzọ ma ọ bụ nọọ ọya ịghọta m na-ekwu ana so ebe mebe nọọ ịbịa ijuo esi fọm iju esi anyị ekochi na-ekwe nsogbu na owo pụta mana ebe nsogbu na-adịkarị ọfụma bụ na ịma na ụmụ nwaanyị nwere mmụọ dị ha n'ime mmụọ sọ amụrụ nwaanyị ka a mụrụ mmụọ dị ihe n'ime adị mana ọhịa maka ebe eji alata ihe mmụọ dịkwa na nwoke mmụọ dị na nwoke mana abịa na nwaanyị ihe dịka efe ịchọ ọkwa ma ihe anyị na-ekwu bụ nwaanyị ka ọ ka eke ewu na-emekere ọ dị mma unu nyochacha ihe a niile kezi ka unu si ama mkpa akwụkwọ na mgbọrọgwụ maka na oge gboo a enweghị n'ebe ọzọ a na-eje anaghị esi ihe ewe dibịa mma wafọ bonovo bụ afa ya oge a ọ na tupu ọ gbata akwụkwọ ewe asụsụ ọ ga-asụgasị ewe ihe a ga-agwagasị mgbọrọgwụ mana ịmụkwana ihe ọzọ nna nchọpụtara maka mgbe anwa ike dị ndị mmadụ amarọ na Chineke kechara be anyị nye anyị amamihe nye anyị ike aka nye anyị ike mmụọ ike dị o nwere ndị na-akpụ ike o nwere ndị na-eme ihe o nwere ndị ga-abụ ha metụ ihe aka ihe emebe mana anyị ma na ndị ọcha bịara wee wọricha anyị o wee dịzi anyị ka o nwere ihe anyị na-emenwu ọ dịzi anyị ka o nwere ihe anyị ma maka na ha sịrị anyị na o nwere ihe anyị ma ha sịrị anyị na o nwere anyị na-emenwu ọ bụrụ ha nwa ha pụta kwuo ha sị let me lay hand on you onye a ga-abịa lay hand on you etu ha si ekwu ya ịdị mma mana etu ezo ha nọ kịta were ikike n'aka Chukwu si na ndị nna nna anyị wee bịa o metụ gị aka n'isi isi na ụmụ adịghị mma ụfọdụ n'ime ha sị na ọgwụ ka ọ na-agwọ ịgwọ ọrịa ọgwụ abụrụ ihe na-agwọ ihe ka ọ na mana ịmakwa na ndị na-ekpe ekpere na-apụta sị gbuo mmadụ kpewe ekpere ka mmadụ nwụọ ị na-ekpe ekpere ka mmadụ nwụọ by fire by force Holy Ghost fire gbuo mmadụ kedu ihe dị iche na ije ebe dibịa si anyị ego ọgwụgwọ igbuo mmadụ kedu onye bụ onye iro gị ọkwa ịma na onye ịjụọ mmadụ ihe mmadụ mere ga-akọcha ha na ifu na onye na-akọdụ na mmadụ bụ onye iro ya nwee ike onye ka a na-agwa gị sị na ndị Igbo iji gbochi ihe anụnwa bụ ọfọ o nwere onye ma onye ji ọfọ gị nwa na-asị na iji ọfọ ị mara na iji ọfọ sọsọ Chukwu na ọfọ ma onye ji ya onye nwa mere na ịchụwa m ma m ji ọfọ ime enweta m ị na-asị gbuo mmadụ ikuku Chukwu jee gbuo mmadụ ikuku Chukwu chọọ na-egbu onye okere ikuku Chukwu ọ na-egburu gị mmadụ kedu ihe onye ama mere gị amechi ihe anyị kwuru wee cheta mana o mechasị na dibịa na-egbu mmadụ na-eji ebe dibịa gwọta ọgwụ mana kwa ụbọchị ya jee n'ụlọ ụka ekpere ha na-ekpe bụ ka mmadụ ga-esi wee nwụ ị mara ihe ndị ịma ihe ndị omenala na-ekwu dịka ihe anyị na-ekwu ndị omenala a na-ada ekwu ka egbuo ọ ga-agọcha ọfọ si ka o lelee ya otu ya si ọsị otu a ya si gọcha mkpịsị ekpere ọ bụrụ na ya egbu ihe ọzọ n'obi otu a ya si gọọ ya si ka ọbụnụrụ ọfọ ji eze ọha gọrọ mgbọ o nwere ya ji ọ sị na anyị chọọ ihe ga-abara anyị uru ka anyị chọta na ajọ ihe nọrọ n'iru anyị anọrọ n'azụ ajọ ihe nọrọ n'azụ anyị anọrọ n'iru anyị amara ebe ajọ ihe naanị Chukwu ma ihe bụ ajọ ihe ya wepụrụ anyị ajọ ihe ịghọtago ọ bụrụ na mmadụ Chukwu wepụ ya ọ bụrụ na osisi ọ bụrụ na anụmanụ ya wepụ ya anyị ma bụ ihe ọbụla ga-abụrụ anyị ajọ ihe Chineke wepụrụ ya anyị ịgụ ọfọ etu ahụ ma kpee ekpere ore eru gị etu isi wee kpee nke a bụ ị ga-eburu mmadụ n'obi ijewekwa na ị na-ejekwu Chukwu mana ị na-agbarụ dibịa ọsọ ijewe ebe ahụ ị na-ekpe ekpere si gbuoro gị mmadụ anyị na-ekwu ya kwa mgbe a sị ewere ihe ọzọ ha ga-eme na-abụghị ha ga sọsọ ịkọtọ ndị omenala ịkọtọ ndị dibịa ịkọtọ ndị nke bụ sọsọ ihe a na-akọtọ na-amaja ka mana ịnekwa n'anya ihe ha na-emekwa dịka ihe ndị dibịa na-eme iruo n'ụlọ ụka
enye gị anointing oil ọ dị ka m ga-nruo na be Ezeọha onye m ofu esi m racha iruo pastọ enye gị nke ị ga-aracha nke ọ ga-ete gị n'iru ude Ezeọha ọkwa ị na-ete mmadụ ude ọkwa ị na-akpa mmadụ mmadụ ma nekwe na akara ekwentị Ezeọha maka ndị chọrọ ịjụ ya ajụjụ ewe ajụjụ m ka na-ajụ ya tupu a na-echekwube ihe a ajụ m ya olu ya mana ọ ga-agbọ ya taa 08072352991 ba akara ekwentị Ezeọha dibịa akara kasị mburubu Nkanu East akara ekwentị ya bụ 08072352991 maọbụ 09038676718 09038676718 iwe ike kpọọ ya na esere ọnụ n'okwu ka anyị jụọ ya ajụjụ maọbụ chọọ enyemaka ọbụla ọ ga-enyere gị kpọọ ya na 08181895359 08181895359 maọbụ 08029567674 08029567274 dibịa Ezeọha asị m na m ma dibịa be anyị nwanne nna na nwanne nne ha niile bụ dibịa dibịa wafọ bụ onovo Nkanu niile Enugu ma ya dibịa Enewan nwanne nne m ama ya oge ha nọ na ọ na-abụ ewe ka ihe si mee aba maka na ama m ọgbọchie ike ndị nkwa ndị ọkanga ndị mmụọ ewere ebe ha chọrọ ije na asị na ndị a na-akpa ike ọ bụ ha na ebe eji ọgbọ ha nọrọ n'ọgbọ a na-atụ a na-ewere a na-atụ mana ama m na-ewe ebe ọ na-adọgide oje ofu akwụkwọ ma ọ bụ mgbọrọgwụ okwugide okwu okwugide okwu o nwere ike oge ụfọdụ jiri azụ were ya kedu ihe aga m chizi ya ihe m chọrọ eju mana m na-asụ asụ ndị ọrụ ya eme ka ịma mụ amara otu nna ya gosi okwu ntabi ile ha na-ekwu ugbu a otego o bidoro ga-etinye m chọrọ eju eja m jụ kịta m ha Musa bese na sa mese na sa asasa ma se ngwa gwa m ihe ọwụ ije n'ụlọ ụka kịta pastọ ọsụba in tongue ka ha si akpụ ya o mechisi akọwara gị ihe ị ga-ama nke ịma ma dibịa ga-ama nke ọma mana ihe a na-eji eweta ihe a bụ maka ndị a na-asapụ ụbụrụ asapụrụ ụbụrụ Chineke kere ya amamihe a na o tee na Chineke nyere ndị be anyị amamihe ihe a niile ha na-atụgharị na-eme ugbu a na ndị be anyị were ebe ha ji wee na-eme ihe ha niile ọ na-agara anyị ịma ụka mgbe ụka ji wee bido ihe a na-akpọ ụka n'ụwa niile just about 2000 years ago mana obodo anyị be anyị a efemego Chineke dị kemgbe ụwa bidoro na-efe Chineke ma kemgbe ụwa bidoro ọ bụrụ na ihe ha na-eme dị njọ ha karịa ịfụ taa ha karịa ịdịgide ruo mgbe anwụ ụka bidoro ọ bụrụ na ha enwere ihe ha ji echekwa onwe ha enu onwe ha arụ agwa onwe ha ọya ahazi ihe dị na mmụọ ha karịa ịdịgide ruo mgbe ha ruru ndị ụka bịara mana na-ekwu ihe na-ekwu adị m ekwu na m si onye na-eje ụka ya eje n'ụka mana ihe na-ekwu bụ na ọkwa Ezeọha nọ ebe a ndị Igbo tụrụ ilu sị na dibịa gbacharị gị afa iwere uche gbaa nke gị awụwọ dị na omenala ọwụwa dịkwa n'ụzọ oyibo mana ihe anyị na-ekwu bụ na o nwere ihe na-ewute m na-abụrụ na isi ewe ndị na-awụ ọ bụrụ na awụwọ dị na ya ewe ndị njọgbogbo ji ajọ mmadụ omenala ajọ mmadụ ihe na-ewute m bụ na esiri m m wepụ nkịta dị na be m mwepụ nkịta dị na be m ikpurukwu enwe kpunye m ihe bụ ọdụ ihe ọdụ ka nọ mgbe ihe ọdụ dị na ya ka nọ na be m ọ dị ma anyị ga-enye ndị be anyị ohere ka anyị wee soro kpọọ n'ọnụ ka akara ekwentị ga-eji wee kpọọ bụ 09023111100 na hapụgo m ndị na-akpọ ndị chọrọ itinye ọnụ n'okwu akarịghị akara ekwentị ọzọ ị ga-eji wee soro tinye ọnụ ya bụ 09097711109 ya anyị na-ekwu bụ ka ndị be anyị si chebe wee na-ebi ndụ ọma n'oge gboo mana ị ga-ebidote ebe ọ nọ ya
anyị wụrụ m ihe pụta ka anyị wee na-aga n'ihu o kwere kwesị ike Fraịde niile na ọkwa elekere ya 3 na ọkara wee na-akwalite ya n'ụzọ pụrụ iche anyị na-ekwu ka ndị be anyị si echekwa onwe ha wee na-ebi na-elekọta onwe ha ya na-agwọ nra na-agwọ onwe ha na-adị ogologo ndụ na-ebikwa n'udo tupu ndị ọcha wee bịa asapụbazie ụfọdụ ụbụrụ anyị na Ezeọha nke nwafọ Mgburugbu na Nkanu East na Enugu na ebe a Ogboja ndị Mgburugbu nọkwa ebe a Amechugwueli na ebe a maka ndị chọrọ akara ekwentị Ezeọha akara ekwentị ya bụ 080 723 52991 08072352991 maọbụ 09038676718 09038676718 iwekwara ike iwe dibịa Ezeọha na 08181895359 08181895359 maọbụ 08029567274 08029567274 akara ekwentị ga-eji wechi ọnụ ozugbo ugbu a bụ 09023111009 090 ya bụ 09097711009 09097711009 maọbụ 09023111009 Ogboja Mgburugbu ya ya onu ọ bụkwa ọdọ anụmanụ odo mmụọ ọgịnị Ezeọha ndị be anyị bụ ha isitere aka n'ịchọ ọja nke na-aka aka chọọ ọja Ezeọha daalụ mmụọ anyị apụtago anyị awa gịnị mmụọ onye na-akpọ ekele m gị gwa ya afa gị na-ebe isi akpọ dị ma 0902311 0902311 maọbụ 09097711009 bụ akara ekwentị ga-eji eti ọnụ anyị na-ekwu omenala ka ndị Igbo si echekwa onwe ha wee na-adị ogologo ndụ onye na-akpọ biko ị ga-ekwusi okwu ike ọ ga-adịrị gị mma gaa n'iru anyị dị mma daalụ daalụ n'uche nke omenala bụ ihe mara mma n'ụwa onye gasị na ndị ụka bịara ya adịgasị n'ọhịa ọjọọ mana uche nke m otu ntụmepụta dị n'ọnụ Ezeọha naanị kwesịrị ekwesị niile ka ha matara ezigbo ihe bara uge edezi ezinụlọ n'obodo ọhụrụ na ka ha maa dị n'udo na ihe niile dị ime ya daalụ onye aka nwere ike ite nwe na nkịta ọ ga-adịrị gị mma Chineke gọzie gị onye na-akpọ biko gwa ya afa gị na-ebe isi akpọ kwụsị okwu ike o nna ya ere gị ọchụ ya ndị ka ị mere Ogbuzuru onye isi ama ekenekwe ise ị ga-abịa hapụ nke ahụ oge ị bịara anyị na ga na-ekwu nke ahụ ịbịa kọwaa ya ọfụma ime anyị na ga-akpa agwa nke a ga-esi ka ị ga-esi bịa kọwaa ya ọfụma ịnụgo
ọ na-abụ nke enwere nke ụfọdụ gadara ọ bụrụ nke ọjị ga-akpọ ma ajụ eze gbaa akwa ọ bụ ihe nwere ike ihe ndị ike enwere ekwu ezinụlọ ọjị maka ọ bụ ọbụla ọrịa nke ahụ mana ịma na ụfọdụ nkịta ahụ ụzọ onye ọbụla ikwutewe ọjị na-abịara na nke esi awụ ọjọọ ga-ajụ ọgọ abalị ka a ga-ejewa ya ma ọjị nkịta bụ ndị Igbo ji eme omenala ịwapụ ya awata ewu ọjị n'ụzọ afọ ọjị wa n'ụzọ asị na oche gị tọ n'ụzọ ihe ahụ nsogbu anyị nwere n'ala Igbo kịta mana ihe anyị na-ewetu nke onye ahịa ka ndị nwere na-ekwu mmadụ uche n'ọzọ ka anyị na-akọ ise Chizi biko ịma na ndị ụka nwere ihe a na-akpọ midnight prayer ịma na o nwere ekpere ha na-agba ọtọ ekpe nwa na-agba gị ndị ụfọdụ na-asị ka ya gbara ọtọ kpere gị midnight prayer na ya gbara ọtọ kpere gị midnight prayer ife ihe ya na ya yi wee na-asị ọ ka ị wee fụ ihe a niile bụ kedu ihe dị iche oke mana ihu obodo midnight prayer ihu obodo nna m na nwa ọjị dịka nwa okporo ụzọ ọjị ndị na-afụ bịa ha na-agba ọsọ ikosi na enwezi ịma ihe bụ ọjị enwezi ime omenala ọjị nkịtị ọ bụrụ na ha ma ndị a ịghọta ihe ha na-agwa mana a ga-asị gị mana a chụrụ ihe eji chụọ aja mana ịmana a na-achụ aja n'ụlọ ka a na-eme harvest mana ebe aja nke ụlọ ka dị iche bụ na anyị chụsara ndị nna nna anyị ha onye ọbụla erisa ha mana nke anyị chụcha pastọ eburu na ndị ọzọ onye ọbụla gbara ihe anyị na-ekwu ugbo ihe o ji ewute bụ na eze ọha ihe a na-eme ebe a bụ na-asara ndị mmadụ isi sapụ ha nke bụ na ha ị na-agwa ha na asụsụ Igbo bụ omenala ọ sị gị gịnị ndị omenala mana n'iwe ọbara Igbo na ị ga na-eme ka oyi Igbo mana asara ha isisi ya na ihe ọbụla gbasatara unuwa ya mere ha ji gbanwee afa ha ịgbawe ọbara fezie ha alụ agbawe afọ asị na amụgharịrị onye ahụ ọzọ gbawe afọ obodo a gbawa omume ya niile a na-agwa ya si ya ịkwụtakwa n'aka maka omenala Chizi ihe a na-ekwu ịgbara ụzọ ọjị ịma na ndị ị na-eme njem ịbanye n'ụgbọala moto ha ma apụ ebido kpewe ekpere ị na-aghọta mana ọ bụ na eze ọha na-abịa Enugu a na Osimiri abịa weta ọjị wee gbaa ụzọ si ụzọ na ejekọkwa m ịbanye na gị dịka esi eme duru m na ị na-atụ ya na-agwa gị ụzọ ha ga-asị gị na ị na-ewezi chi ọzọ kedu etu o si wee bụ chi ọzọ ọ bụrụ ụzọ ka ị ga-esi wee jee nghọta nke a ka esi saa ya isi enweghị ihe chọrọ ikwu ogbu ọja ka anyị were okwu ka anyị were ndị na-akpọ ndị chọrọ itinye ọnụ n'okwu a karịa 0902311 n'obodo nna m nwere ọjị n'efu ọja gbawa ọsọ onye na-akpọ ekele m gị odogwu gaa n'iru daalụ maka ama m mgbe ọ na-amadị gị ịmụ mgba achị ya ịtara anụ nchi mgbe ọ dị ime nwa mgbe anyị mmadụ ime na-eme ya emechee ya aka achị ya mụtara anụ nchi ọchị ya achọwa ebe ọkpụkpụ anụ nchi eweta ewere ya ọkpụọ ya n'ọnụ ị na-ele ya ime eme ya ọmụmụ ebe ahụ 2 hours 3 hours keji mọ̀pẹ́lòdì educated before the doctor làjọ ọmọ dọ́kítà máa lù nígbà wọ́n dọ́kẹ̀ ẹ̀dá díà mgbe ń bí mẹ́mọ́ ní tàránù ìjọsí ẹ̀yà ọkùnkùn ọtí lọ́nu ọmọ nwa ọlọ́dún ìṣí tó máa rí akíta alàgájọ́ lọ ìmọ̀kànlá náà ápùjẹ́ n'ụtụtụ aka nzula ala tó ọjà àjà atụla anya chikile ekele ya agawakwa nduchekwe ya daje ọnwụghị arụsị ka ọ si ya kere ọ chide mana dọkịta amaghị ji ụdị ndị ndị a awụ ọjị na nke mụnwa nọ kịta m awụ ọjị ma anọghị mgbe a dọrọ ọjị a n'ime mịa mma ntaị omenala ka ọrụ ihe a na ebe a nọ wuo ọjị a kpacha anyị ọ bụrụ iji anyị ji ata ya mgba ọ bụ onye ọzọ bịara iweta ọjị ahụ awara awa itopere eti ile ọnụ ma enye onye nke ọzọ ọta ọ ji nwere omenala mana anyị eribikele ndị ewu nọdụ si onye nkwụ ka ihe omenala dị mkpa Chizi dịka ihe ọ na-ekwu na ọkwa ịma ndị mmadụ na-eme njem
ekpe ekpere. Ewere ajụjụ ị chọrọ ịjụ na enyemaka ị chọrọ iweta n'ozuzu omenala nke si na chi, kpọọ dibịa eze ọha na 080 723 52991 080 723 52991 ma 090 386 76718 090 386 76718 ma ọ bụ 0818189 5359 ma ọ bụkwa 08029567274 08029567274. Onye na-akpọ? Gwa ya afa gị na ebe isi akpọ. Ọ dị m ka otu a ka anyị bido ya wee na-abịa ka m were onye onye na-akpọ. Ọ dị nwata na nne ya brrrr. Gaa n'iru. Gbam. Gbam. Daalụ. Ọ dị mma. Amaechi, ka anyị were ya site na kene ndụmọdụ ka anyị were Ogbuọja kemgbe kene ndụmọdụ ị ga-adụ ndị a na-eme na-asị na akata omenala. Ihe ma agwagere ndị a bụ akabakwa uchegharịa oge adọrọzi ya amasịla chere na ọha bụzikwa ndị uwu ndị na-emezi ihe ọjọọ kịta oge adọrọzi ya eze oge a ga-ebido ịgbasagba ozi ọdịnala omenala eruo na Amaechi, ihe ndụmọdụ gị. Ihe na-ekwu bụ na ndị be anyị kwesịrị ịghọta kịta na kemgbe anyị hapụrụ omenala anyị nọzi n'elu, anyị korozi ekoro n'elu. Dibịa gbachara gị afa were uche gị gbaghara onwe gị. Inezi anya ọfụma ịfụkwanụ na ndị wetara ụka bịa na be anyị amụrụ ka ndị be anyị si ebi, mana ihe niile ha sịrị anyị hapụ mewe ha na-emekwa ya n'ụdị nke ha, ụdị ihe amakwa, ụdị ekpere anyị na-ekpe. A na-amụ anwụrụ na a na-eme ekpe ekpere na obodo, ndị ụka na-amụkwa anwụrụ na a na-ekpe ekpere, a na-efekwanụ mmiri maọbụ ihe ọbụla, mmanụ, ude, ihe a niile, ịkụ mgbịrịgba, iti egwu, iti ịgba, ịga ọfọ, nzu na pawuda, ihe a niile ewedo ka ị ga-agasị gị jee weta akwa ọkụkọ na akị bekee. Kedu ka mmadụ ga-esi gị kpụpụ nkịta gị na-anọ na-echere gị ụlọ jee kpụta enwe, ị bịa mụtawa na-amụ enwe amụ? Ihe na-ekwu bụ na biko na unu akatọzi na be anyị, unu akatọzi na kemgbe a na-ekwu na omenala adịrọzi mma na nke a bụzi nke ka mma, ndụ ọ na-akakwa na anyị mma etu ahụ. Eze ọha, na mpịacha okwu, kedu ka esi erute na obi gị, kedu ka esi afụ gị, kedu ka esi abịa n'afa, ewe ihe dị iche, wee ụdị ekike ya ga-eke tupu ọ bịa n'afa gị, ka ewe ụdị ka ọ ga-esi wee mee tupu o rute, kedu ebe a ga-erute, kedu ụbọchị iji agba afa? Ana m ekene nwoke ekene onye kwuru onye ntabụ nne gị anyị ntị ụna afọ unu ka anyị si wokwe ihe anyị kwugo ji mee ka ọ doo ndị Igbo niile na mma, ka o ji abụ ka nwoke edu ka nwaanyị edu, ka nwata adụ ka okenye edukwu. Abịa na ebe m si, abụ m onye Mbulubu, onye Enugu steeti ka m wụ onye Nkanụ. Ọ bụrụ ka na ndị si ebe dị iche iche erute na Gariki jụọ moto Mbulubu na alụkwa ọkwa na onye achịba moto Mbulubu, ọ baa moto na-akwụsị na nara isi butere na ebe ndị mashin na na-asị na eje nke ịzụ ha na mbụba ebuto na be m. So na ndụmọdụ m na-enwe okenye nwaanyị bụ na ụnụ mata na mgbe a na-eme omenala na-adụ ndụ na-aka nka. Ihe ọnwụ ekwechighị igbu mmadụ mgbe ha anaghị egbu, mana nke ọba bụ ọnwụ ekwechighị igbu mmadụ na-ebuzi mmadụ n'ụwa nke anyị nọ n'ime. Iji ebe niile achụ na-alụba ọba ụzọ ebe a na-alụba ndị mmadụ, ọ na-abụ ọbụ ihe ọma ka a na-alụba. Mana mgbe ochie na mmadụ nwa ebulu ịgbagharị aka sị na ihe dị ụta ya emekwu n'ọzọ,
mana ya anaghị asị ihe dị ụta ya emekwana maka ọtụ ihe dị iche iche bụ fọm isi ọwụwa ọba n'ebe ọlụ fọm ebe ọlụ ọba n'ọnwụ ebe a jisike kaba ịhụ chọta ihe na-eme ịbụ na mmadụ ibu bụ onye iji hụ n'aka ejikwana ihe mmadụ kwuru n'ọnụ si na edota na-egbu ije gafuo mmadụ si na ya mere maka enweghị ịbịa bụ ya mma enwe ihe ọ gwara nke a bụ iwu so ndị na-asị bụ asị nke ọdụ nwoke mma dụrụ nwaanyị ma dụrụ ekwu na onye nta mma anyị otu mgbe na mba anyị rụkwa ka echi nakwa na-agwụ agwụ kene ndị na-ebu ndị mbụ bụ ndị na-ebu ndị be anyị kene ọha na eze ndị Igbo niile anyị bụ ndị Igbo ya adịkwa ndịkọ ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị ma Chineke gọzie ndị Igbo niile ọ dị mma ka wegoro akara ekwentị a maka ndị chọrọ ịfụ dibịa Ezeọha ndị chọrọ ka enyere ha aka maọbụ ije n'afa dibịa kpọọ ya na 08072352991 08072352991 ị nwekwara ike ịkpọ dibịa Ezeọha na 09038676718 09038676718 maọbụ 08181895359 08181895359 nwekwara ike iwe dibịa Ezeọha na 08029567274 08029567274 ọ dị mma ọ bụrụ na ị bụ nwa afọ Igbo omenala Igbo bụ ndị kwere na Chineke na ezigbo chi ọwa ka ha na-efe chi kere ha ka ha ma wee na-efe ha n'ụzọ nke ha Chineke wee na-azakwana ha ekpere anyị bụ ndị na-ekpere Chineke nke ezigbota Chineke ndị na-edebe nsọ na-agbara alụ ọsọ maka na anyị kwere na dịka Chineke si ka anyị na onye ọbụla mere alụ na anaghị achụ ọsọ ọta afụfụ ya mere anyị ji asị gị kwesie na ezigbota Chineke ike kwere na omenala maka na omenala ga-adịrịrị ekelela m gị Amaechi Ugwuele kene Ogbuọja ndị Mburugbu na Nkanụ East ana m ekene gị Ezeọha otu ka m si ekene Tobechukwu Tobel maka ndị ga-enwe anyị je nwe kirie ihe niile fụ dibịa Ezeọha fụ Amaechi fụ Ogbuọja iwe fụ m onwe m na Kpakpando TV nke nọ na YouTube anyị zụrụ ụwa niile maka na Kpakpando bụ obu ụzọ ọ ga-adịrịrị onye bụ na mma biko okwere kwesie ike